Are you that fine? When you go, Mia. Good afternoon. Listen, be serious and I chop that touchy from you. Okay. If you're not ready, you go down. Okay, man, here will I make a bag up and you have Facebook, every other app. Ungani room where you interview. Yeah. The way for now, and I be out of girl also. Okay. That's here I am got here being wrong. You can't blame then it went for now like lasso. Yeah? Anna Gomez. Lana soon run a walk, get here bear that and kata. Keep that your hand straight. It full 24. Give me a penote, me go to Mbaga again. Mbaga again, you want being good. Give it and get me go tell me go to Mbaga again. Keep that your hand straight to get a walk straight. Wapakala Bahishan, mamma. What I can push and gishan, mamma. Mamma, I want to go by now. They were like a confire dear night, but I must manage a boom mat. Wapakanga Hishan, mamma, get what I can push that place. Keep that your hand straight. Tornaso. Eton or get pro. Eton or get pro. Got front. Am I have got front? In Apatanga, in Apatra Motel, in my cameranka. Le Wanyana Wallotia. Le Wanyana Wallotia. Ya would a phone again. Nigga Nanaga Dendo. But my dear. My own go. Try. Give me your mom. Eh? Give me your mom. Oh, yeah. Yeah, mom. Donna. Orphanage, motherless daughter. Kebisha, watch guy. I know my number State. You want your pen? Enugu State. A baby. A pen Enugu. A pen is Iwolo. Benny bro. Obudong. What I cannot prove phone again. What I cannot prove phone again. What I cannot prove phone again. Fan how they on. I want you go me. I will go mark on it. What I can issue you. It's no more like. I got all our come hat. I got all our come hat. I got secondary, I got primary, I got university. I got university, I got more I got secondary school. Okay, I stop at back I got for got your leg. 7. Otele Rossana, Magamo. I told that touch in who go. I'll bring you down here. Do you think I play here? I told that touch in who here. If you're not ready for this interview, go down. Don't think I'm joking here. Don't think I'm joking here. Don't look me that eye. Le wanya straight. Ne lanya ba.
Ne la yeba. Eke shaya ke don't give me that anya eje me nwokes. Elele manya eje le mu nwokes. Le wanya ba. Boke shaya ke konyere oka. Me wanya konyere oka no noko. Just mga kotasa. Omo ke bere ran na ka. Ranga wara anya cat eye. There's a manya wanyas. Ilem that anya again me butoginga. We need our namken kawara pampas. I'm not coming to use you. A man can use. A man is she. Your network there, so. Good afternoon. Good afternoon. Bele Bambo. I have a network very bad. A melon get have you here before? No. I trust somewhere to wait phone again like a billion to get last. A marcation the way phone on Allah. The way phone again Allah. And ya prostrate, as in him sideways, prostrate, to remove fully when go on. It will only asking a lady man can also refro. Gane reclataju. The way he took a manga for me, get take care of Afoga now before you like a pushing gauge and you are mamma. Let him no Gane reclatu in Gadine. Lazo. Ema kesha prostrate. Matakram na mama to be one for beja. Ema kesha prostrate. Keep your hand straight at some that touch from you. Prostrate get Banga ta kushire meze. Emola myself. Mba. Heke de kawan ka slippers no big wogan. Great to ga goch. Onya you get slippers no bi. Onya you get slippers no bi ka we le gbere mo kwelu. Ewe. Onya you get slippers Ele hoji sekpuru. Ele hoji no na ya de ka ha to sra n'ala. Oh, taka chukwu sikere. Otaka chukwu kole sikere. Anagi ke yiri majiri kpuru maji. Kesi otaka chukwu sikere. Tonazo. Ema he wo tonazo. Otele Rossana. Lewaya na TV ya chile ka agbaga okunwa bingo. Otele Rossana. Na gị nwe ihe. Iso gị nwe. Nwe. Naanị gị. Naanị Otele ka ọwa ike. Otele. Ka ewe Otele. Enwere shoe ya n'ime. Mba. Enwere canvas etiri di ya. Mba. Were kọda azụ bịa. Were azụ bịa kodi. Ozuolo. Otele Rossana. Na-esi ihe ewe Otele. Ebe ke Chineke na-agọzie ego. Ebe a ka ha bịara si gọzie ego.
I bet she does it more. Eh? Eh. Hey, iji agbaga mmiri. Eh? Nwere ndị na-eji ekighe mmiri. Enwekwa. Iji bịa kighe mmadụ mmiri mbụ. Mba. Naanị gị use gị. Bịa were fon gị. Besi ebe a maka anwụ ka anwụ ghara ire. Aha gị. Immaculate. Aha Igbo gị esebe Immaculate. Okay, Aṅụrịka. Good ahụ ịzaga. I chop that touch for you. If you laugh here, you go down here. Aṅụrịka onye? Ike okwu. Ike onye? Ike okwu. Ike okwu. Onye ebe? Imo State. Ebe n'Imo. Mbitolu. Ebe na Mbitolu. Ọgwa. Ebe na Ọgwa. Ọchị. Ị mụọla nwa n'ụlọ? Ị mụọla nwa n'ụlọ? Ị gara agwanụ m na ihe mere na ara gị ji sekpuru ala na ka ị gwanụ m si ị mụọla nwa. Ka a na-afọ m gwanụ ka onye wee young girl. Ele ihe wishi ọchị gị na. Ị gara agwa m na ewere tired single mother kara aka ka ị bịa nga bịa gwa m na-eme onwe gị kewo young girl. I chop that touch from you. Ken ranga ma faja ma na ma kwanu njụwa gị sara gị so woto Chineke shinye gị. Woto Chineke shinye gị ya dịrị nnọọ ka slippers ihe. Ị kwa di ya ma na-ajụ gị ihe mere gị ara gị. Ga me gị agwa m si ji otu nwa. Ma hụ eze gị. Ị na-emepele igbirigbe ọ na-eze gị emepe. Ole dapụrụ. Enwe nke dapụrụ. Retired but not tired single mother kara aka. Bracket ara nwa takịrị ṅụrụla aṅụ. Nwa gịnị ka ị mụrụ? Nwa nwanyị. Onye tụwara gị ime? The person adọrọ serious. Onye tụwara gị ime? M jụrụ gị ma ọ dị serious ma ọ dị so Chineke agba gị ọkụ. Onye tụwara gị ime? Ọ bụ onye Owerri. Onye ebe na Owerri? Ọ bụ onye naked. Gị nwa ka ihe menụ gịnị ya alụghị? Ka ihe mee gịnị ya alụghị? Ọ bụ ewu man bita. So ma ndị be ma chọzi. Like a woman bitter. Nwoke ara ọgba gị ya. Ọ gị nọgide ya were aka kụma gị ya. Sometimes when you people want to condemn a man, unu mụrụ nwa, unu kwuo ya, ya dịzie ka. I'm not asking you to stay with him or n'ọkụga gị. Ọ wee woman bitter. Ka ihe meziri eji akụwa gị ihe. What is your own offense and iwu ịdara eji akụwa gị ihe? Enwere. Ọ ga-ejọsọ ọbata ya ebiwe gị aka kụma gị ihe. Yes. Okay, that means you are that means all this why onye ara ataga gị erighe gị ọrụ. You have been dating a mad person. Yes, that means ara dịghị n'ime. Because come on, nwere onye mmụọ ara n'ime gị mere iji hụ onye ara may you accept. Onye ara bịa na-aye gị ọbata ya akụma gị ihe. Ịmasa ahụ adịghị. Achọ m ịhụ that ọtịtị here. Onweghị gị na onweghị imere ọbata ọrụ ya ebie gị ikpim bime gị ikpim. They get no part of argument. Didn't work with more than one. My boy, Harate. Mitro Yara, Yellow Yara Ibiri. Ya dream. But as retired single mother. You might think I'm joking here with you. I'm not joking here with you. If you're not serious, you get out from here. My bingo.
Wokara anti onyara. Anti ara. Wokara ho imoro nwa na gwa ishinare ma onda onakwa ho nwa ya. Ị na-akpa ya ka ọ hụ nwa ya. Maka ọ na-akụ ihe onye mere na-akpa ya ka ọ na-ahụ nwa ya. Get nwa for yourself. Na elu ọdị na lebe nwa ahụ ga-anọ n'aka onye the man ị na-achọ ịlụ. Yes. Okay, get kpọrọ ya nọrọ with the man ị na-achọ ịlụ. Yes. Get na the man ebiri with the nwa. Nwa onye ọtọ mụrụ. Ye buru responsibility ihe na-awụ mmiri amị. Ya clap for yourself. Where I can clap for yourself. Komaka! Maka, clap for yourself. Clap for yourself. Say Onwem. Motherhood. Ngwa were phone. Abrogano. Mba. Nege na nogodendo. Yeah? Mba. Okay, orphanage daughter. Child, no, hell. Orphanage, motherless, fatherless daughter. Langen ibi na motherless baby some kibi. Mba. Lang ibi na. Ebi nwuta yo mu wan. Anọ na Lagos ebe m nọ na arụ. Gịnị ka ị na-arụ? M na-arụ na fast food. Ele aha fast food enu. Be Joy. Huh? The Joy. Ela ha the fast food. The Joy restaurant. Onye ahụ na-agwa gị ihe ahụ ị na-ekwu nye ya phone. I say give that person. Ba camera ebe ahụ that lady no. Enwero. Ba camera ebe ahụ that lady no. If you don't do that camera, I will bring you down. Enwero. Ahụ mmadụ ga-agwa m ihe m ga-ekwu na mụ I'm an adult. Kemgbe ị lara ụlọ nne gị na nna gị ha last? Alara m na ihe anọ. Alara m na September. Ụmụnne gị ọ dị ole? I did 3 girls, 1 boy. But nke nwoke nwụrụ anwụ. Ị gbala akwụla mbụ? Mba. Butela ọrịa sweet mbọ? Mba. Ị mara eshi? Ama m ori eshi. Ụmụ nwoke ole trala gị kemgbe ahụ ị pụtara na ewudatụ m na nke dama ụmụ nwoke ole trala gị? Enwebụ onye mụ na ya date gị but along the line ọ dịrọzi ama m. Ụmụ nwoke ole trala gị m sị gị bewere m explain ụmụ nwoke ole ediri n'ala gị? Ofu. Elekewa ofu. Naanị onye mụrụ nwa onye dị n'ala gị? Mba, asịghị gị na naanị onye nke ahụ. After m pụtara ebe ahụ enwere onye ka m megara explain kịta na enwere onye mụ na ya ibuga before but along the line the thing na work rozi. Ya akụwakwa gị ihe? Mba. Ele dị ihe mere gị na ndị mmadụ na-ayị enwe nke na work? Amakwa m. Otu ọgbagha gị nke ibu otele ihe ụta? Ama m Bishop. Ọ ime otu esi eyuzu dị otele? Enwe dị na enwe another way eji use otele amakwa m. Enwere. Amakwa m. Okay. Kemgbe ị pụtara ụwa nwoke ọ gwala gị okwu marriage since akwụ mụọ gị ruo now? Be honest. Since mmadụ ọbụla gwa gị sị I want to marry you. Yes. Na ka eme na ịlụ gị ahụ ndị ahụ gwaga gị I want to marry you. Ọwụ ndị oji ọnụ hafụ otele a na-akụ eri. Okay, ndị audio marriage. Audio tele marriage abi? Okay, audio tele marriage men. Ahụ na-eshi ushi? Mba o. Ọnụ ushi? Mba. Ị ga-enye elu dị mkpu ị na-eti? Bishop. Ya? Amakwa m.
Leke we ma ke kpọwa ma ọmụ na-ataghị. Asị m onyunyu gị ọwịnyu bembo. Anyugo m. Lady mkpu ị na-eti ke kpọwa m bishọp m tala gị mbọ. Mba. Denele ihe butere bishọp na onyunyu gị m jụwa gị ego enyo. Mba, aghọtacha m ihe kwuru ọhịa nkwu. Atama ahụ gị ị chọrọ enyo. Ele ihe ị na-eme ị na-emekeshi anya ka ị na-eti mkpu ke na ihe ọ na-adọ gị adọ. Ọ na-adọ m adọ. M na-emekeshi anya. Mgbe mekeshi anya ụtọ anya gị na-adị ma omewe. Mekeshi n'anya ọwụ na ihe ọwụ onyunyu gị. Yes. N'ole onye yuzuru gị ewele iwe. Enwere onye. Mmadụ eyuzubeghị before. Enwebe onye were ego taa agba eghe na mkpụ rọba. Mba. Tense ekwupụta ụwa. Ị gaba dibịa ma ọwụ chọọchị jụọ ajụjụ asị gị mmadụ ji ga-eji. Mba. So ihe awa onyunyu gị na mekeshikọdị dị anya again. Gwa m ihe iji na-alụ n'oti na onyonyo mmekeshi anya. Genotype gị. AA. Blood group gị. O+. Aya kpọọ nọmba gị. 080 65 81 5511. The way of ma. Turn on. Yeah, with a phone on you. Aha gị. Afa m bụ Nwaogbu Ijeọma. Biko wepụkodịrị m ihe ahụ itiri n'anya, wepụrụ m ya, tụpụsịa ya. Nwere mmiri ka m ga-eji mpe. Boss, so don't waste my time. Yeah. Yes, sir. Otu iwepụrụ ya na mmadụ na-ahụ yọrọ ifesi na na-ahụ yọrọ ilu ihu. Ọ dịghị mma. Unu bịa na amajucha ihe niile. How many years ka i were datị n'ihe n'anya gị? Ọsọsọ mbọ ọsọ ka ka anyị ya ndị a wee jee Union. Naanị once ka ifesirila ihe. No, ọ bụ once ka m fesi ya. Ọ na-ete aka. Ọ bụrụ nwere nche ije. Kemgbe ifesi were aka ihe mere nwoke akwụkwọ ụgwọ isi. Sorry, sir. Onwebe. Eji m egwu. Kemgbe ị pụtara ụgba nwoke ọbịla gwa gị na ọ chọrọ ịlụ gị. Mana onye nke ahụ ji aghụghọ wee bịa. Ka otu isi mata na o ji aghụghọ. Onye nwa this virgin, so God is virgin same.
o ji aṅụ ọbịa this virgin ego. Eche m na ezigbo mmadụ. Kwushi okwu ike ị nụrụ na ọ bịara na ọ chọrọ ịlụ gị ihe this virgin ka ọwụ gịnị ya nọ na ele otu o si mee. Mụ na ya nụrụ ya na-ayị, so oyi ka anyị na-ayịgide o. So oge ọ this virgin mụ o wee gosizie mụ real character ya. Mana oge a mụ na ya ka na-ayị before o gosibeghị m onye ụdịrị mmadụ ọ bụ. How many years ka gị na ya ga before ga-enyete ya? Mụ na ya ba 2021. So this virgin na 20. How many years? Yeah, long. How many years ka ị dọrọ ya akpịrị Otele before ga-ewere enye before ya agwa gị okwu marriage? Hey, shall chop that touch, I'm not joking here. Sorry, sir. That is, you can see 1 year plus. Ọ gbaga gị enyi for 1 year plus. Mụ na ya ba for 1 year plus. Then again, no marriage, buru dị Otele nye ya kwa. No, eche m na mgbe mụ na ya na ya na-emere m ihe niile. Ịghọta. Ọ ya ka m na-agbanụ gị na ọ gbaga gị enyi for almost 1 year plus. Mgbe ị nụziri na ọsọ ọ ga-alụ gị ga-ewere Otele nye ya akwa ya. Yeah? Mgbe ị nyeziri Otele ya atachazie gị kupuo the place gbafuo akwa ya. Oge a ka o gosizie m ụdịrị mmadụ ọ bụ. Were fonu tinye n'ọnụ gị ka nna ihe ị na-ekwu ma ife anọ ya ri mepụta oge. Sir. Okay. Aha gị? Afa m bụ Nwobi Ijeọma Angela. Ị dị afọ ole? 25, 25 years. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Ebe isi na watch anyị? Lagos. Gịnị ka ị na-arụ? M na-eme importation. Na m na-ejekwa computer training. Ị na-eme gịnị? Importation. Like we mean importation, importer ga gịnị? Like ihe na-eme bụ onye ọbụla chọrọ ihe ọbụla, so marry the person import from China, so bunatazi ya na Nigeria. Ị nwere mmadụ dị aka ọ na ị na-aga China? No, ana m aga China. O nwere ndị nwe na-arụ as procurement agent. Okay, na-arụ as procurement agent. Yes, sir. Nwa agbọghọbịa na-agbashi mbọ ike atara by marriage way. I chop that touch from you. Listen to me, I'm not joking here. Here will have the akwụkwọ should not beg bịa data koshibenze. Okay, we bere here. Kwe hụrụ pamela gị she flow without quarrel. If you want us to dig it out now, man, you dig it out. Let them keep them Norian so for complete 1 year. When they phone out, get them get hung of Mark. You will have keep them there for 1 year before getting your tele because I'm gonna go to marriage. I have 50 tarun. A like a matter, man, a like a matter. More gather but a matter. You know, Yaho Gala, anything because equally a matter based on the hitch of an Antoga when we take it. That is one thing them now who know one woman wine. When you open your mouth to go see work that now it is desperate to get married. What can they use here against you, maybe naga. And will be that man number one because he didn't happen. Ya no gonna cook. I'm gonna kill you. Ya no gonna cook. You na John Appa. Tell him American Temeregi Mogane Riganeri. That 1 year before ya tapuga. Onye a na-alụkọ ọrụ. Akwiri ente ya na-eri achọka nke Chineke akpọkọ ka iwe m here. Akwiri na-eri ego ya before that 1 year ọ na-ebere gị ihe niile. That is what you said. Before genye m Otele ya ekwesịghị mkpa manage ihe Yes, sir. Iri ego eke mgbe aha kwa. Mma na-arụkọ ọrụ nke m. Na-arụ ọrụ nke m oge a. Mana igene damn you. I don't get big nkụ.
mega of ma. Was he not treating you well even born at a big or wash it? Exactly. Let us face reality. And we're cheating or cheating. Bishop, A wolf nigga, wolf. my emen jisi no cheating bụ na number one ọ kasị ịgwa m eziokwu na ọnụgo nwaanyị jide ụmụ kwewata then goodness mụ ka m bịa malụ na ọnụgo nwaanyị and mgbe m chọpụtara sef ọdụgo late mụ na-emesigo ya aga fa so oge m ji wee mata bụ na ya na nwunye ya bido from the scratch wee sị na this family ka mbata itisa and since that time ka ọ bịazi bịa gosibezi abụ ụdịrị mmadụ ọ bụ ọ na-edinezi around so girls na-abata dị na bia self ọwezi m as a mmadụ. Okay, wait. Ụmụ nwaanyị na-abata na bia ebe ya na nwunye ya bikwa? No, nwunye ya nọ na Nigeria. Nwunye ya na abroad? Yes, nwunye ya nọ na UK. Chai. But Donna. Oh. Donna Tragen. Ya one other second, other meeting a second wife again. Man, kwete. Donna. Nigga na go dendo. Uno yara baga na family unu. Ofonye. Yeah? Ofonye. Yeah? Ofonye nwoke ka nwanyị. Adi ọkpala anyị. Okara na abụ ya. Ọ bụrụ na ọ na school ka ọ nọ so awe kpọtị ya na bai wee si ya awe since then 2013 ka ihe a nene mba bụ na goof ọ ma akwụkwọ and ọ na-apịkwa ihe ọpịpị keyboard and all these things so anyị na-akpọ ya je ebe niile. Ọ na-akụ egwu ọ na-akụ egwu n'ụlọ ụka. Okay. So I just know that na mo te arashi ba ya. Anyị kpọ ya je ebe niile asị anyị ka asị nọ ya nwụta anyị ka asị nọ ihe mere ya like I can't tell, sorry. Awore ya chen. Yes, ọ nwe ebe akpọjere ya, ọ nwe ebe ọ nọ since. Ka ọ nọ na chen na. Okay. Family of nwokorobịa ara agbaga n'ezinụlọ. A na-amaghị onye emeghị ya. Gewe na anụ taa gị mee ka onye ara na-achị gba. Mba. Mba, isi kpọrọ akpọ amamenwu ya. Ị mụọla nwa n'ụlọ unu? Mba, amụbeghị m nwa. Mmadụ o ji ekupu ekupu? Network here, the bad.